Amalitego ihe mgbe oyibo n'okporo ụzọ Ezira-Umuomaku-Enugwumuonyia-Achina Road. Ya bụ ihu mgbe oyibo bụ nke malitere n'akụkụ Ezira-Umuomaku-Enugwumuonyia-Achina Road. Mgbe ndị nta akụkọ ABS wụchara ebe a, ha hụrụ ụlọọrụ Thermal Construction Company bụ ụlọọrụ ji ya bụ ọrụ ngo ka ha na-ehu ya bụ mgbe oyibo n'otu akụkụ okporo ụzọ site na kilomita nke mbụ wee na-eje Enugu-Umuonya. Nnukwu ụgbọala bụ ndị ahụ gara ka ha na-arụ ọrụ na ya bụ ụzọ dịka nke bekee kpọrọ rola bụ nke ahụrụ ka o ji nwayọọ na-agbalị ya bụ kota awụrụ n'ụzọ ma na-awụkwa mmiri na ya ka ọ na-agwa ndị ABS okwu ka onye resident engineer nke si Ministry of Works nke Anambra bụ Engineer Stanley Nike kọwara na ya bụ ụzọ nke obosara ya dị mita 8 bụ nke etere kota site na ọwa mmiri nke a wee ruo n'ọwa mmiri nke ọzọ. Injinia Nike kọwakwara na ya bụ ọwa mmiri dị sentimita 80 n'omimi ma dịkwa 1 mita n'elu. Kọwakwa na onye ji ya bụ ọrụ ngo na-arụ ọrụ ngwa ngwa ka ha nwee ike ịwụsị korota 1 kilomita na 5 bụ nke ha megoro nke akpọrọ prime. Ọ kọwakwara na awụọla stone base wee ruo na kilomita nke 5 bụrụkwa nke na-aga n'ihu tutu ha eruo mpaghara Achina. Injinia Anike kọwakwara na ya bụ ụzọ nke ogologo ya dị kilomita 9.4 bụ nke ekwesịrị ịrụcha n'ọnwa a nọ n'ime bụ Disemba, mana ihe chere ha aka mgba bụ mmiri ozuzo bụ nke kwụsịrị na ngwụcha ọnwa Nọvemba. Kọwakwa na ha ga-arụchapụ ya bụ ụzọ na mbido ọnwa Febụwarị nke afọ 2024 site na ụzọ awara awara Ezira-Umuomaku-Enugwumuonyia-Achina. Abụ m Ngozi Obileri.